Ndewo ndị m hụrụ n'anya, ana m anabata anyị na-agba ọzọ nke ihe omume asọmpi asụsụ na Komụkọ TV Igbo dị ụtọ. Taa anyị ga-akpọ otu onye zitere anyị ozi na o nwere mmasị isonye anyị n'ihe omume a. Ọ dị gị ka onye dị otu ahụ ọ ga-emeri wee rite ego ahụ dị 200,000 naira? Ngwa sonyere m ka anyị kpọọ ya ka anyị mata ya. Ehihie ọma, kedu ka ị mere? Adị m mma. Biko anyị pụrụ ịmata onye ị bụ? Aha m bụ Ikenna Ezenwa, onye Enugu steeti, Nigeria. Ọ dị mma. Anyị natara ozi gị na ị nwere mmasị isonye anyị n'ihe omume asọmpi asụsụ. Ọ dị mma. Ị dịkwa njikere maka ajụjụ anyị? Emeela m ike m ka anyị pụkwa gị tụga. Ọ dị mma. Ọ dị mma. Tupu anyị amalite, ọ dị usoro, ya bụ ihe ị kwesịrị ịma nke ga-enyere gị aka na ajụjụ ndị a. Okay. Nke mbụ, ị nwere naanị ntabi anya, ya bụ tịnkọm tịnkọm anọ iji zaa ajụjụ ọbụla. Tịnkọm tịnkọm anọ iji zaa ajụjụ ọbụla. Okay. Ọzọ, ajụjụ anyị dị ogogo atọ. Ogogo nke mbụ, nke abụọ nakwa nke atọ. Ogogo ọbụla nwere ajụjụ 10 n'ime ya, nke ị ga-ahọrọ ma zaa naanị 5 iji wee gafee ogogo ọbụla. Okay. Ọ bụkwa naanị mgbe ị gafere ogogo ọbụla ga-enye gị ohere irite ego ọbụla n'ime ogogo ahụ. Okay. Ọzọ dị ka ibe ya, ị nwere ụdọ ndụ, ya bụ enyemaka ndụ, isi ka ajụgharịa gị ajụjụ ị na-anụghị nke ọma, ma ọ bụ naanị otu ugboro ka ị nwere ya na ajụjụ niile a. Okay. Nke ikpeazụ, ị nwere ohere ịhọrọ ajụjụ n'onwe gị ma zaa ya site n'ịsị a, bụ ma ọchị, na-ekwughị ihe sonyere ya, naanị họrọ akara edemede dị na ya. Okay. Mana achọrọ m ka ị cheta na ọ bụ naanị tịnkọm tịnkọm anọ ka ị nwere iji zaa ajụjụ ọbụla. Nke a doro m anya. Ọ dị mma. Ọ dị mma. Anyị ga-amalite ugbu a. Maazị Ikenna, ọkwa nwetara aha gị nke ọma? Aha m bụ Maazị Ikenna. Maazị Ikenna, ngwa ka anyị malite. Họrọ ajụjụ nke mbụ n'ogogo nke mbụ. Ajụjụ nke asaa. Ajụjụ nke asaa. Ajụjụ nke asaa. Ọ dị mma. Ajụjụ ahụ ga-enye gị ego dị 500. 500. Ajụjụ nke asaa. Okay. Kedu anụmanụ nke na-ebi n'ụlọ na ndị a? A, agwọ, b, agụ, ch, agụ iyi, d, ewu. A, agwọ, b, agụ, ch, agụ iyi, d, ewu. D, ewu. Ị nwetara ya, Maazị Ikenna. Daalụ. Ugbu a anyị ga-aga n'ajụjụ nke abụọ. Ajụjụ nke abụọ. Ajụjụ nke ise. Ajụjụ nke ise. Ya bụ nke abụọ gị. Ajụjụ a ga-enye gị ego dị 800. 800. Okay. Ajụjụ a sị, gịnị ka a na-akpọ ngwa egwu a na-eji ụrọ eme nke ụmụ nwanyị na-akụkarị? A, ogene, b, ịchaka, ch, udu, d, ọja. A, ogene, b, ịchaka, ch, udu,
D. Ọja. Chi. Chi. Ee. Udo. Ọ dị mma. Ị nwetara ya. Daalụ. Ị nwetara ya. Tupu m jụọ gị ajụjụ, ị họrọ ajụjụ nke atọ. Tupu ị họrọ ajụjụ nke atọ, achọrọ m ịjụ gị, ọ bụrụ na ị nweta ego a dị narị puku naira abụọ, gịnị ka ị ga-eji ya mee, Maazị Ikenna? Otu ihe m ga-eji ya mee bụ ihe na-amasị m obi ụtọ, bụ ihe m na-emebu dịka oge a n'oge ndị nke gara aga, bụ iji akwado ụmụ ntorobịa na-eto eto na skuulu anyị dị iche n'iche. Oge dị anya na oge nke gara aga, agaala m ụlọ akwụkwọ ruru ụlọ akwụkwọ 4 na 5 na-enyere aka ịkụ na ụmụaka nakwa ndị akwụrụ ụgwọ akwụkwọ, bụkwara ndị mezuru ọtụtụ obi ha ịga akwụkwọ. Ọ ga-amasị m isi na ego a gaa zụtara ụfọdụ akpa akwụkwọ, zụtara ha ihe ụkwụ, na-enwezikwa nke ga-ama n'elu ya wee mee ihe ndị na-adịghị atọ ọdụ ụtọ, dịka ịma ihe m ga-enyegoro onwe m dịka onye na-eto eto. Ọ dị mma, ọ dị mma. Ee, ị nwekwara ezigbo ebumnobi n'ebe ndị na-eto eto nọ. Ọ bụ nke na-amasị m bido n'afọ gara aga. Daalụ, daalụ. Jisike nna. Ngwa họrọ ajụjụ nke atọ gị. Ajụjụ nke atọ. Oke, ajụjụ nke atọ ka iji emere nke atọ. Ee. Ajụjụ nke a ga-enye gị ego dị 1,000 naira na 200. 1,000 naira na 200. Ajụjụ nke atọ. Kedu mkpụrụ ihe ubi a na-ewere dịka eze nri? A. Ji. B. Ede. Chi. Ube. D. Ọka. A. Ji. B. Ede. Chi. Ube. D. Ọka. A. Ị na-ahọrọ A? Ee. Ị nwetara ya. Oh my God! Ị nwetara ya. Ị nwetara ya. Ọ dị mma, Maazị Ikenna. Nke a na-eme ka anyị bata n'ajụjụ nke anọ. Ajụjụ nke anọ. Ngwa họrọ ajụjụ gị. Ajụjụ nke anọ. Ajụjụ nke 9. Ajụjụ 9. Ajụjụ nke 9. Ọ dị mma, Maazị Ikenna. Ị na-esonyekwara anyị n'ọwa ozi anyị na-elele ihe nkiri anyị na-etinye n'ọwa ozi YouTube. Maazị Ikenna. Ajụjụ ahụ maka mụ. Asị m ị na-esonyekwara anyị n'ọwa ozi YouTube. N'ọwa ozi YouTube, ị na-esonyekwara anyị n'ọwa ozi anyị na YouTube. Ee, esonyere m ajụjụ nke m jụrụ nwada n'oge gara aga, nwada esonyere m aha ebe m jụrụ ya maka achịcha. Esonyere m gakwa na ihe ozi ahụ n'ehihie bifo wee kwado maka ajụjụ a. Ọ dị mma. Ihe njiji gị bụ na ajụjụ nke anọ sitere n'ihe nkiri anyị na-etinye n'ọwa ozi anyị. Ọ bụ ya ka m jiji gị. Okay, a ga-amasị m ime ajụjụ a. Ọ dị mma. Ajụjụ nke 9 ka ị họrọ, ọkwa ya? Ee. Ọ dị mma. N'akụkọ egbe na ọkụkọ, kedu onye hụrụ ma kwuo ihe ọkụkọ mere? A. Nnụnụ ọgba ama. B. Ugo kachasị mma. Ch. Nnụnụ na-efe efe. D. Nwa egbe. A.
nnụnụ ọgbaama bụ ugo kachasị mma chi nnụnụ na-efe efe dị nwa egbe? Aga m ahọrọ dị. Nwa egbe. Gịnị kpatara iji wee họrọ nwa egbe? N'ihi na site na akụkọ akọrọ na mgbe gara aga na ihe m chere na ọ bụ ya bụ azịza na-ajụjụ ahụ. Ajụjụ a sị n'akụkọ egbe na ọkụkọ, kedu onye hụrụ ma kwue ihe ọkụkọ mere? Ya bụ site na ajụjụ a, ọ bụ site n'ihe anyị kọrọ na YouTube, n'ọwa ozi anyị na YouTube, akụkọ ahụ anyị kọrọ ka anyị chọrọ ka eze anyị site na ya. Adịrọ m ka ma hụrụ akụkọ ahụ mgbe unu kọrọ ya, mana aja m site na ihe mma maka obere ihe mma maka akụkọ a kọrọ na mgbe ndị gara aga. Ọ dị mma, ọ dị mma. Ị ga-ejeghachi n'ọwa ozi anyị gaa lee ihe mere egbe ji ebu ọkụkọ, akụkọ egbe na ọkụkọ. Ị gaa lee ya, ị ga-ahụta azịza nke ziri ezi na ajụjụ a. Maka azịza a bụ a, nnụnụ ọgbaama. Ọ bụ ya bụ ihe hụrụ na ọ bụ ọkụkọ jere na be egbe mgbe egbe jere ịchọrọ ụmụ ya nri. Mgbe egbe laghachitara, ọ hụtara na ụmụ ya niile anwụọla. Ọ maghị ihe mere. Ọkụkọ achọghịkwa n'ekwu na ọ bụ ya mere ya, mana nnụnụ ọgbaama hụtara ya. Ọ bụ nnụnụ ahụ jiri kọrọ egbe ihe mere na otu o si wee hụ ya. Otu ahụ ka egbe siri wee chọpụta na aka ọkụkọ dị n'ihe gburu ụmụ ya. Ọ dị mma Maazị Ikenna. Ọ dị mma Maazị Ikenna. Ịnwale ike gị. Anyị ga-abịa na njedebe. Kedu ihe ikpeazụ ị nwere ịgwa ndị na-ege ntị? Ihe ikpeazụ m nwere ịgwa ndị na-ege ntị bụ na ọ bụ ihe agaghị mara ikwu n'asụsụ Igbo, mana m ga-anwa ike m. Kwuo ya otu ọbụla isi masị gị. Ihe ikpeazụ nwere ndị na-ege ntị bụ na ọ bụ ihe magburu onwe ha tupu ị bịa ihe ajụjụ ọbụla ma ọ bụ ihe ọbụla bụ ihe a ga-ajụ gị ajụjụ ka ịkwado onwe gị nke ọma, n'ihi na ị marọ ka ajụjụ ga-esi taa ma ọ bụ ihe ị ga-ahụ. Mana onye ọbụla kwadoro onwe ya nke ọma n'oge niile na-abụ onye na-enwekarị mmeri. Ya bụ nkwado na-adị mma na onye ọbụla chọrọ imeri emeri. Ọ dị mma Maazị Ikenna, daalụ. Biko gakwa n'iru izisara anyị ozi, ndị enyi gị, ndị ikwu na ibe gị, ụmụnne gị, ozi maka ihe emume a. Ọ bụ ihe ga-amasị m ka ha na-esonyekwara anyị nke ọma. Ha ga-anụ. Ụbọchị ọma Maazị Ikenna. Ọ dị mma ndị m hụrụ n'anya, unu ahụla ka ya bụ mkparịta ụka anyị na Maazị Ikenna si wee gaa. Ọ dị ka ị pụrụ ịza ajụjụ ndị a niile wee nweta ego ahụ dị 200,000. Dịka ikwu ikpeazụ Maazị Ikenna nyere anyị, ọ sị na nkwado na-eweta mmeri n'ikpeazụ. Ị dị njikere maka ajụjụ anyị ndị a? Naanị zitere anyị ozi, zaa ajụjụ ndị a niile nke ọma. Ego ahụ dị 200,000 ga-abụ nke gị. Ndewo.